Obele a ga-eji lili aka na abụ wee buo ya. Ndewo, ndewo na-atụkwara ilu. Ọkụ ifuru okwu okwu. Okwu dị ya. Igbo amaka ifenu ndị ọsọ alụsị ya dị obele, a ga-eji li aka na abụ Bute ya n'ama. Wee buo ya. A na-eji ofu aka ebu alụsị. Kama etinye alụsị ahụ ose nyanwụ n'ọha ka aka nwatakịrị. Ee, tinye ya n'ụkpa wee buru ya. Wee bulie ya. Wee buru ya, wee aka na bụ buo ya. Ọnya bụ jefu ebe a na-ebute ihe ya aṅụ. A na-ebu gidigidigidi. Ọ dị ka ọ na-anyị ala. Onyigbugo ha onye ya ejighị ofu aka bụ na ọ bụrụ na na-achọ iji ofu aka bu ya. Ee, mana ebi ewere aka na kwado kwa ọnwa arụsị ndị na-ebu ibu. Ee, na ha ka mmadụ eji ogo mmadụ atụ efu ọgbabelu na ahụ aja maka arụsị ọbụla na agbụba agbabe gbabelu efu ya iche na n'oge gboo ha afọ.